asụsụ ndị ọzọ dị iche iche. Igbo kekwana ihe mere anyị aga asụ Igbo. Anyị ga-ahapụ omenala mewe omenelu. Ọkwanụ ka ezo ka ahụ eri udele atọtụ ngịga. Girigiri dụkwana ugwu eze. Anyụkọ mamịrị ọnụ ọgba ụfụfụ. Bikonu ka anyị soro Igbo. Anyị sụwa n'asụsụ anyị. Anyị sụwa asụsụ eji mara anyị. Maka na anyị na-asụ ya, o nweghị ihe anyị agaghị emenwu. Igwe bụ ike. Ahụkwanụ dị ikpe ahụ ogologo ime ya. Ihe ndị a bụ ihe anyị kwesịrị ime ka ọ gaziere anyị ọfụma. Anyị sụwa asụsụ anyị, anyị ga-enwe mmeri. Anyị sụwa asụsụ anyị, anyị ga-aga n'ihu. Anyị sụwa asụsụ anyị, Igbo ga-adị mma.